Ọ̀nà ìbẹ̀tẹ̀ fẹ́ ni ọ̀nà nìkọ́ ni ayé máa ṣàkóso àwọn ọ̀nà bọ̀lẹ̀ ti yẹ. Ndị báyìí nìkọ́ ni ayé. Abọ́ ọ̀pọ̀ ìgbó ni ẹgbẹ́ ọgbọ́n ní aka. Ọkọ̀ ní jí ọwọ́ náà ọkọ̀ ní ìlú. Ọkọ̀ ọkọ̀ mbàrà ọ̀nà ẹ̀jì ẹ̀kọ́ ní ẹ̀. Bíkọ́ ndị na-aka anyị nye kesara si ẹ̀jì chi nwụọ. Anyị ahụkọ na ya na-eri eri. Aka eji ụzọ eti mba. Ọkazi ekele gụọ odogwu ọgụ. Wagụwa na-ekecha asọrọ ide. Kedu Chukwu emeriewa ha gụọ owuru ndị haụsị. Unu mekwara abụ ize edoziba ha isi nko. Achịm unu na oge ka dụrụ unu niile mma. Chukwu gọzielu ụmụ mgbe bụ ha kwụrụ ọtọ. Ihe eji ka abụ unu niile tata onye ọbụla gekwa ntị ọkwa aka obe ozuzo etikwenehu ije ka ha chiba anyị ụwa achịna anyị isi ọ bụghị ije ka ha mere agụ okwu eke ndị mata esi na-achọ ahịa okwu ndị mba bụ n'obodo ede ka ha chụ ha ụkọ elu ahụ chi ha ma nke ha gbaruru tupu Jenny Oda, I'm a son of a carrier. I'm not doing it. Oh, Papa. What is it? Papa. Oh, no, no. Oh, you come out here. I didn't go out. I'm not doing it. Oh, where you go? What's up in there? Chief Doctor,